Ọ bụ ndị Agbalanze Onitsha led by Ọzọmma Ogbo Okosi wajelu tu Nnanyelugo osi Egbunike Ugo bụ onye jebele eve right now fa na-apụta Akwụmata ala jụrụ Ojinaka Nwokedi. Eze nne ya abedo ma anyị ekenele ndị a bụ ndị Agbalanze Orozobi Ogbenda led by Ugo Nwanne Uchenna Are Odiokpaba. Báwo ló ń tiẹ̀ náà bá? Oye kọ́ ọ̀pọ̀ ẹgbẹ́ kan lè jẹun. Ugo náà bọ̀. Ugo náà bọ̀. Kẹ́mi náà bẹ̀ wọ́n. Kẹ́mi tó dúró náà bẹ̀ wọ́n. Ebe Nnanyelugo Egbunike nke Nnanyelugo osi Egbunike. Otu ni Jesu Kristi. Otu ni Jesu Kristi. Ọ bụ ebe enibelu mana debere ebe. Ndị a bụ ụmụada Ogbenda ọbụma n'ebe a. Nnọchi eruhọnụ ma eruo ahụ nkwunyebezie alụ ndị ọgọ from Ọbọfịa. Okay, blog. Ndị a bụ ndị Ogbenda
ọba na-esi egwu ebe a. Ụmụ ya na-eje ike na agbala nzọ Onitsha. Oro viva ganhas. A com a rodada. Ọdụ a na-eje ka ọ kwalụ ndị agbala nze ozugbo ọdụ Egbunike.